Wapakanu kugi. Sorry, sir. We go white. We go white. We for call hotel. Oko hotel. Oh yeah, the pressure window there. Puppy ya he finish him you chandler oko. Puppy ye chandler oko and if he's in all. Puppy that thing. Hi. You get the pia go oil. That can million. You were again. You want to when Omerigina gay yen both Omerigina gay yen tea, chandler oko and up when all. Mana hotel. Pranga pay what see where will him. Last Ogatonwa. Whatever fast it, yeah. Le wanya na ta le manya. Le manya. Gato front. Ya with the phone go. Oya ko ga na hotel e grana. Hey, no come na hotel. Okay, go back. Okay, man, you will I remember. Gaba di ha kwodum nga ni room we interview. Yes, sir. Lele. I'm asking me yes, sir. Teshibo mat. What pay na recording now? Be what pay na record be put. What with this phone from recording or I bring you down. Then off it. I say off on car now. You can't name na eating the recording. And we make it a picture, but me I know I'm not recording. It's on your picture. I'm go see, can set I go see, I know I'm not recording. The way phone now. Okay, sir. Can we stand on your right? Delta State, Asaba. Get a can now. Sir? Get a can now. PC, Nelesi. In a race. Yes. Go away now, ishi. Mba, adima baba, umu yenda kamile. You want your bed? Enugu State. Yeah, na crack. I'll bring you down. It's cracking, and I'll bring you down. I'm telling you now, if you don't want this interview, I'll bring you down if you don't remove this thing. Okay. I'm not from America. I'm not ready to from. Not from America. I'm not ready to go. Odigo ma. Ebe na Enugu ka isi. Nkanu. Ebe na Nkanu. Emola nwa n'ụlọ. Mba. Ede afọ ole? 25. Ebe ka nne gị na nna gị nọ? Ha nwụọla. Nne gị na nna gị ọnwụọla. Ndonna. Ha nwụrụ na nka ka ha nwụrụ na okorobịa. Nne m nwụrụ na agbọghọbịa. Nna gị kwanụ? Ọ nwụkwa na okorobịa. Ndonna. Ọnwụ ike. Ọnwụ eru na family ha. Ụmụnne gị ọ dị ole? So it work I did. Mụ na nwanne m. Nwoke ka nwaanyị? Nwoke. Ịsọ wivon ka ị na-ere akwa ya? Yes, sir. Ị na-ere ya online ka ị nwere shop? Enwere m shop. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Enwere otu isi nọgide nnọọ ya dị ka ị na-ekopụ. Mba.
Bia so bia jide phone ga n'aka. Okay. Jide ota jide aka no n'ihu ga ha. Arọgbala nwanne gị nwoke mbụ. Mba. I don't want that laughter here. Don't come here to laugh with me. I'm a we na ke were na top of shy hit in issue na. Ukwete she catch anka not 25 years. Ke were we for no mere ge ye old man. I turn that touch here. Ichi ke nwo su bianga bia agwam not 25 were hende mere ge ye mama do bianga bia na ega. Imasi hi kpuri n'ishi na-emele gị iyele ndị na-eshiri ndebere ala nri. Ma eze gị. Iwere kemikal nya n'isi sawa gum. Nya kulatacha ya nga niile. Ije bụ ihe na 1 month 1 week na mmiri aga apagi n'isi ọ ya mere nwoke kọwa e na akọwa bi a na-agwa unu dense unu ekwu ese ha asị le ihe o mere anya onye ogbi ọgbala gị enyi mbụ Mba. ndị na-eji anya balance gị na ha kpala nkata mbụ. Mba. Onye ara ọgbala gị aka ntị mbụ. Ọkụ onye ara ọgbala gị aka ntị mbụ. Ele nga o mere. N'ọpụ iwe ka. Nwa nwata nwaanyị ndị ara gbara aka ntị. Ele ntị agbara gị aka ntị ya. Na nke aka ebe. Kemgbe onye ara gbachara gị aka ntị nwere ihe dị iche na ndụ gị. Mba, egwu na-atụzi m ịga saịdị ahụ. Otu ikwuru eziokwu ọ ga-atara gị na mma nna. Amen. Gị na nwoke lụrụ nwaanyị oje dina wee eziokwu atụla asị ọhụrụ. Mba, nne m ochie kwuru ma na m eme dịka omume ahụ. Mele short time mbụ. Mba. Iji agba club. Once. Ụmụ nwoke letara gị. Ebo. Achọ m data ọcha ajụbụ ụmụ nwoke letara gị gaa dọọ ya achịwa ọchị kpọwa m ebo. Ebo iwe wene gị amarọ m na ị ga-ajụ m ụdịka ajụjụ ahụ iwe wene gị. Ịma na m ga-ajụ gị gịnị? Ama m na ị ga-ajụ m ụmụ nwoke one tago m iwe wene gị sọ. Iwe wene gị. Aha ndị tara gị. Chiwete. N'ọnya. Chiboy. Ịgbara echi. Yes, sir, very well. A na-ata gị ele mkpu ị na-eti. Ewo ọtọgbuo m welu nwayọ ụta ka si eti. Ewo ọtọgbuo were nwayọ. Genotype gị. AA. Blood group gị. O+. Kpọọ your number. Kpọọ your number. Buru n'obi na ọ ga-aba na YouTube and only YouTube. Are you getting me? So anybody need your number ga-aga na YouTube channel m ga were ya. Then the person kpọọ gị. Don't go ga-ebịa sị na gị visit mmadụ. Onye ahụ nwere ike chọrọ abịa because of insecurity nọ na be anyị, okay? Ọwụ na nwa ezigbo mmadụ na-enye gị ala ọgwụkwa m ezigbo mmadụ. That is what I'm telling you now. Congrats. Call your phone number. Okay, sir. On for line mkpọ WhatsApp.
Ejugama to Higa, Imahagi contact for marriage. Again, as me for call line, or more can about that one. You are winning 091. One nigga walk a one boyfriend again, you am that one. You are like a father to me. You are winning. Damn you! Who, ya wouldn't nugget? Oh, ya wouldn't nugget, I'm a medicine. Damn you! Who be your father? Father get out there, you're a father get out and Chileka Bagoko, one bingo. Boy, your number. Ragabia, ya like a father to me. I'm not get with a book, Crusoe. 091 09169 18 3952 091 69 18 3952